ebe a wụbandụ Anambra na Imo ekroso ebe banye Imo steeti ebe a Anambra ọwụrụ asị ebe a ka a na-eji those boys abalị a na-eji ka a na-eji moto a na-eji onwe ya a na-eji abata so anyị kpọnyere dia today anyị fe ka o si eme bandara Anambra na Imo Akwu Head ito were amaruru jide na nsa ọ dị road wee ya so ọ bụ na ile anya ihe afụ that na the men nọ n'ọrụ mmiri a kịta ka a na-akpọ ụras ya dị bandara that bridge mebiri emebi ebe a bridge dakpuru so the boys are good to go. We are waiting for them to come. So, are we good to go? Good to go. Confirm. Okay, your boys are good to go. I am not never for an hour when die for. But let's see. When you know when I see the maybe Alanambara, ye may be. Many I know I may be on ya. Onye si na anya ama n'ije anya ama nwa isobere isi nke ete onye bịa sị na ka o megide anyị onwe ka o ya emegide. The boys are good. Thank you, sir.